ndị be anyị ekene m unu. Onwe ihe nsi ka m wetela unu mbọsị taa. Na-enye unu mana nna apụta afịa ka nsi ya wee fụ nwaanyị be anyị ka o bu ihe wee nọrọ ndị ọcha wee gbaa anya okilikili wee sị ka ezi onye ojii ikwe ndị ọcha gbaa okilikili o wee bụ na ihe a ka o bupụta na-ele o wee bụ na ndị ọcha wee mara na ihe a dị mkpa na ọ dị nnukwute medicinal wee na-ajụ maka fa na-ebu ya ebu na-amakụ ya na-aka o si wee buju onye akpati wee bupụta ya fa wee na-abụ ya ubu wee na-agafe nsị kedu ihe na-emezi na mkpọpụta ofu nwaanyị onye ọcha wee jụọ anyị ọ sị ha anyị nwa bụ ndị Afrịka na anyị amadị ihe Chukwu nyere anyị na ihe a bụ nnukwu ọgwụ na ọ na-agwọ nta na ọ na-agwọ imoloko na na ọ na-ebost imun na ọ na-edi digestion na ọ na-eme ịmago ejichekwu eme ma eye drop ịtụ ọnya n'anya ihe na-eme gị n'anya anya na o si Afrịka na originate mana anyị amadị ihe Chukwu nyere anyị na-emisuse ihe Chukwu nyere ihe a na-agwọ ma long disease ma kidney ọ na-clear lung ọ na-fight disease ọ na-ebost immune nke kachasị ọ kọziri m nji tie mgbugbu na ọ sịrị na ọ na-enye ọ bụ energizer ọ na-eme energizer ọ na-agwọ impotent energizer na o nwere boyfriend onye Igbo nya otu igoteli enye ịma ndị ọcha na like nya ndị ojii maka ndị ọcha fanakwa adị ike n'elu bed fanara adị ike n'elu bed ndị ọcha nwunye fa ụmụ nwaanyị anara alike ndị ọcha ụmụ nwoke ya ka fa ji alike karị ndị ojii anyị ndị fachọ ndị ojii ọkwa ojii nke na-eji bembembem onye ojii na-eji bembem ọkpọkwa onye ojii dị ọcha onye anyị si ezuzugheli mgbe niile anyị chọrọ onye dị ọcha fachọrọ onye na-eji bembembem afọ oji ọ bụrụ nke asịkwa ọ dịkwa ọ bụ onye ojii ma amara ma onye ọcha misi road o wee bụrụ na ihe a na-agbụ nta agwụ imoloko ịma na mbọsị hapụta m wee na-akọrọ unu maka ọya ọbara mgbanye elu maka afọ m na ọnwụ na anwụ na be anyị niile kidney failure wee pụta na-akụzi maka ọya ọbara mgbanye elu a na-akpọ high BP ya bụ hypertension kedu ihe na-akọsụ karịa mbịa gwachacha unu ụmụ ihe na-akọsụ ya gwagwa unu ka unu si ga-agbanagị ya gwa unu ma prevention ya maka ipreventi ya ọba kidney failure ipreventi ọya ọbara mgbanye elu high BP hypertension ọba gịnị kidney failure heart failure liver damage ma ọ bụrụ na prevent ya ọtụtụ mmadụ amarọ according to research ọtụtụ mmadụ amarọ ọmadị na ọ na-ayị ya ọya bazia gị gbubezie gị egbu bazia kidney problem na ụmụ ihe ndị ọzọ ihe asịzi na nwanne gị nwoke na-egbu gị ọ bụrụ ma ndị be anyị ịma na ihe na-atọ ụtọ na-egbu ụmụ ihe a unu na-abụ unu bịa unu kwasa na-ediklia na-aṅụ bịa na-egolisi na unu na ihe na-eme na-aṅụ kan juice kan ihe nwa ịma na wedin ya ọ bụ kan anyị ji enekwa ebe a na-egonye anyị mmanya ụmụ nwaanyị a na-egonye unu mmanya ọtọ bilibili unu na-aṅụ unu chee na unu na ihe na-eme ụmụnne ozi ọma ka m bịa m wetara unu maka gịnị obi nwanne a sị na ọnụrụ ube nwanne agba n'ọsọ ịma ụmụ ihe na-elu ilu ụmụ ihe ọ na-eluwa blood pressure ọ na-bring down glucose ịma ihe bụ glucose diabetes ya bụ onwebụ onye ọsọrọ nsọ ọ na-eme ma ụmụaka ma okenye so ana m atabụkwa ihe a before amara m na o nwetara health benefit ifuro ka m si jezie mmakọta ya ka ndị ọcha kụziziri m ifurozi ihe dịbe gị mara ya ndị ọcha kazi mara ya so mmakọzi anya nsolufago onye ifuru ya ọkwa ifuru ya nsolufago onye ọ na-enu ilu ihe a bụ ịsa anya mmiri ifu dị gị n'anya kwa ụtụtụ saa ofu mmiri nye ka ọ taa mgbede isaa ofu mmiri nye ka ọ taa ma ọ bụkwa na ọ ga-ata ịma na ụmụ nwoke anyị sikwa eme isi akwụkwọ nri bupụta ebe fasị gị nye ọ chọrọ ọnụ macha ịma akwa na nwunye gị na-azụ gị ndụ banye ime salad sie ji akwụkwọ nri sie vegetable soup eli ka ịkọ ọ bụrụ na ifu dị gị n'anya na-esi eli ka ịkọ ụkazi
iwere ụgụ tinye, were mgbọrọdị tinye, were arụra mba debegodi arụra n'akụkụ, arụra iji ego esi ofe ọgbọnọ ma ọ bụ ofe ọkwụrụ. mana ịchọọ isi eli ka ịkọ weta mgbọrọdị iweta ụgụ, iweta ụgbọgịrị. ọ bụ ihe eji wee zụọ anyị, arụ ejire n'anya anyị. onye anyị fụ m amadị m na isi na-eti mmadụ si na isi na-eti nsị isi gịnị, maka gịnị anyị na-eli ụmụ ihe a na-enu inu a na-akatacha n'ime ọfịa, ụtazi ma ọkazi ma keke di ya, ụmụ zizi nwa a na-ekwu na-abụ ụtazi, ọkazi, eruru, keke bụ o nwere ọzọkwa na ụzịza. yes, ụzịza especially ụtazi. ọ na-abụ ịmana nke a unu si na-anara esi nri, ụmụ nwoke amara esi nri. o nwekwa ọtụtụ ụmụ nwoke ma esi nri nwee ndị amara esi. ọ bụrụ na ị mara esi, nwaanyị ga-emegbuolu gị onwe ya na gai. so ị ga na-etinyekwa anya. ọ bụrụ na ị mara esi, jee mụọ ya. ọ bụrụ na YouTube mụọ ịmụta, na-etinyekere ụtazi n'ihe ị na-esi. ọ na-enu inu, ụmụ ihe na-enu inu nwa na-adị mma n'arụ. ọ na-elowa blood sugar, lụọ nkwara gị, okiriacha anya. a sị na ihe tọrọ ụtọ abụrụ the best. ụmụ ihe na-enu inu, ịtacha anya were mmiri ṅụọ, ịfụ ka ụtọ si ga-abịa gị n'ọnụ, ụtọ nke ndụ. ọ na-achụ impotent. onye na-elikere ihe na-atọkwa ụtọ, ịbụrụ nwoke ngedegwu ga-ama ndịkwa na-arụzi ụlọ ọma, ndị na-akwụnye elu. ọ bụ ihe nwaanyị onye ọcha gwa m. o ji na-egoteli ọya nwoke, ọ na-egoteli ọya nwoke. ọ sị na kwa ụtụtụ ọsacha anya mmiri wee nye ofuke ụtụtụ. ọ na-agwụ m impotent chai immune booster. anyị nwere ezigbo ihe na be anyị. ndị be anyị amara ihe anyị na-eme isi. ọ bụrụ na ịma ihe anyị na-eme isi, ịma na anyị nwere ezigbo ihe, mana anyị enwere anyị eji apreserve ya. ịma na ụgbacha m ihe m wee bịa tụba research m wee nyopuo ma bita a na-aṅụ. ịmara onwe ihe a bụ kolabita. enwe kolabita drink a na-akwọchacha anya akwụ, ọ dịka bịa a na-aṅụ ya. kolabita drink, kolabita. ihe anụnwa nwee health benefit, onwe dị disadvantage. mgbe niile ịbụrụ mmanya ọtọ bilibili na-aṅụ, ikpolu shuga iwu na nri gị, onwe gị ị na-ekwukwa ana okukoli enyi gị. ya bụ ka ịkwụsịnata ọkwa n'anya ka m fụrụ unu ndị wee si nke m afụ na ka m bịa kọwara unu nekwennie na-enye ndị be anyị na-enye unu afụgokwu ya. ọkwa unu fụrụ ya egogokwe m ya. andị m bịakwara na ụtụtụ nsacha anya na di m efifio mgbede nsakwa ofunye ahụ na-atakwu ya maka anyị eji ihe ụtazi ụtazi welie si ofe nsala uju onye dị ya na-elie onugbu ụmụ ihe ahụ na-enu inu. Thank God no my favorite. ọ bụ my favorite. ụmụ ihe na-enu inu na be anyị eji m onugbu wee mee fensi. mgbe anụkwa m mbịa na be di m onwere ofu mkpụrụ afịfịa fadebe nwere onugbu mekwa fensi. a na-asị ha nwaanyị nke bịara ofu iribulu okpukpe onugbu bịa n'ezie maka ọmagolomarụ m bịara nkali ya mma anya n'aka mmadụ arụchapụ ya enyi na-atị ya mkpụrụ mmiri na-aṅụ ọnụ ga na-atọ ụtọ ndụ anata gị n'arụ. maka ihe nji ekwupụ ya bụ ọya ihe a gị diabetes maọbụ high blood pressure onye ga-ebugheli gị na be anyị. ọ ka mma na ịgbanarịrị ọya. a sị na mgbochi ọya karịrị ọgwụgwụ ya. ana m agwakwa unu kịta unu anarachi ige ntị. ịna-anya inefele ị na-aga isi ka ekwe nke onye a na-akọ. ana m akọkwa ihe ga-abalị gị uru maka a sị na mgbochi ọya karịrị ọgwụgwụ ya. ọ bụrụ na igbochiri ọya high BP wee bịa gị n'arụ, ihe aṅụlite ọgwụ ganye na nka ganye na ọnwụ ekewe gị na ọgwụ. ọ bụrụ na n'ịtara ụtazi ka ewu si ata nri, ị ga na-ata akwụkwọ nri dịka ewu si ata nri. onugbu ị na-etinye mgbe niile, igote ezigbo ngwa nri ogili okpe ya na azụ dị mma ma ngala ma afọ anụ iwee sie ofe ụtọ ịrapụ oke nkwanye nnu na magi.
ifechenye feche magi, ifechenye nnu feche nnu. You na fugi nnu na cause kwa high BP and do cause rana itri or bag kidney failure. Obu ya na cause ya huga, obu ya bu gaskianya. Obulu na ịgbagakwa ị na-emekwe mgbe ahụ kwa ị ga-echetakwa m isi ha onye ga-ebugeli gị ọsọ gị bụrụ milonia ego gị ga-agwụ ọsọ gị bụrụ milonia iwe nwee high BP ya ị kọntrolu ya ma ọ bụ inwe ị na-eme ịba diabetes ihe niile a na-akpọtụ ụmụ ya ma ihe niile na-enu inu kwụsị na ihe ụtọ bebe kwụsị na ihe ụtọ bilibili ọ bụrụ unu kwụsịcha anya complete no ifechanya ọ bụrụ na ịbụ onye na-alaiki mmanya ịnụkata ịnwụchala ekpem na-abụ izu ọ bụrụ na ị na-anwụ ya kwa mbọsị ibuli ya na-asụwali ị ga-akwụsị ibuli ya na-asụwali ị ga na-anwụzi na ntụwanye ịchọ inwe bọtụlụ na-abụ ma ọ bụ ofu bọtụlụ izuo ike maka ihe na-atọ ụtọ na-egbu mgbe ị ga-abata n'ọnụ n'elu bedị na-eme nye isi na nwanne gị egbube gị na ukwu gị egbube gị na ibe gị akpaba gị mgbe ahụ jikwa elu jụọ ese o nwekwara onye